Ndị be anyị, ekene m unu. Inu anyị atụ n'ụbọchị nke taata bụ inu na-ekwu na-asị, onye bu ji tawa arụ ka m yọọ ya ji, nwa tawa afọ m eri ji. Onye bu ji tawa arụ ka m yọọ ya ji, nwa tawa afọ m eri ji. Ma tupu m aga n'ihu ịkọwa inu nke, biko subscribe, share ma follow ife ome nke nne m. Enye m anya ife ome nke ka ụmụ Igbo niile malụ inu ma na-atụkwu inu. Ka anyị gakwa n'ihu n'inu anyị nwe. Inu nke anyị tụrụ sị na onye bu ji tawa arụ ka m yọọ ya ji, nwa tawa afọ ka m eri ji. Nke mbụ, ma akọwagodi ife bụ mmadụ ibu ji, kọwakwa ife bụ mmadụ ịtawa arụ ka yọọ ya ji, ya na ịtọ ịsịkwa na gị nwere ji. Nke mbụ, mmadụ ịtawa ibu ife obu ji bụ na o nke mmadụ jere n'ugbo rụchaa ọrụ buru ji naanị onye ahụ mmadụ ibu ji, onye nke o bido ma o jee n'afịa goro ji, onye nke ọfụ gị n'ezi ei ọnwụ kwuche awe ei ọnwa eke